oge ọbụla anyị na-asị na ọtụtụ ndị mmadụ ma ihe ha na-eme na ihe ha na-eme do ha anya kama na ihe na-eme na ha anaghị aga n'iru n'ihe ha na-eme ka ha na-enwere ike ịkọwa. Anyị na-ekwu oge niile onwekwa solution. Ihe niile ahụ anyị na-akụzi onwekwa solution. Ọ solution ka anyị ji bịa n'abalị a. Anyị ejego na mkpu kụzie ihe na mkpu, otu esi eji mkpu wee na manipulate business na ọganihu ndị mmadụ. Eziokwu na enwekwa ihe ọma si na mkpu apụta, mana anyị ejere ebe afọ anyị akụzighị ife maka afịfịa anyị ji kụzi ife na izuụka gara aga eji apịachi ihe gbasara ọganihu ndị mmadụ. Ihe ndị a niile anyị na-akụzi onwekwa solution ya ka anyị ji bịa taa. Good morning, good afternoon, good evening, based on where you are watching us from. Afam be from Ononye. Onwafu well, so many things Chukwu siniana alo na ndụ ndị mmadụ, and aga m emepe anya kịta. Onwafu new moon onye ka njide honey mmanụ aṅụ. So many problems need a solution. Ọ bụrụ sọsọ mgbe niile anya na-akụziri gị na-ekechi ndị mmadụ kedu solution. Ọ bụrụ na ị na-esonyela anyị kịta, biko pịara maka na share button. Ọ bụrụ na ị na-esonyela anyị kịta, biko pịara maka na share button. O nwere ihe ọ ga-ewepụ gị n'arụ, kama ọ ga-enyere gị aka. This video adị with you. Ọ ga-abụ from time to time ị na-watch ya. Gee m ntị. Ọ bụ na iso na ndị na-abụ ego bata ha aka, ọ bụ na ego abata ha aka agwụrọ ọzọ adachi ịbịa, like onwe ka o si mee onweta ego. Ọ bụ na ego abatali aka at that moment agwụrọ ọzọ adachi ịbịa. Gee ntị ọfụma. Akụzigo ihe niile ka esi ekechi mmadụ na ka esi agbachi mmadụ. Ndị amụma ebugokwa, mana ihe anyị ji bịa tata bụ solution. Because akọsịa ihe niile ma enwere solution, ịma na ọbara ulu. Ayọkwa m gị ọzọ ka ị pịara maka na share button ma ọ bụ na ị na-abata kịta. Chineke gọzie gị n'aha Jizọs. Ebe ọ bụla ị nọ na-esonye m, ma ndị nọ na Nigeria ma ndị nọ outside Nigeria, ma ọmị Obianuju anya egbula m, ahụla m gị. Nnukwu landlady m na Scotland. Ndị nọ na Nigeria, ndị nọ outside Nigeria, ka Chineke gọzie unu, merụ na ebumnobi unu n'aha Jesus Christ. Amen. Ihe a m na-akụzi n'abalị a ji dị m mkpa bụ na achọrọ m ka e nwee testimonies. Basically, ebe ụmụnna anyị ndị rapụ Nigeria, ụfọdụ ka elele anyị obi wee zipụ, ụfọdụ ka elele anyị nna ha wee zipụ, ụfọdụ ka ele property nke ọzọ wee zipụ obodo oyibo. Kedu ka onye dị otu a ga-esi jesizi obodo oyibo gbalụkwa aka nata Nigeria? Kedu ka onye nọ n'obodo oyibo ga-esi n'odu n'obodo oyibo esi ebe a na-ezijeri ego? One problem or the other. O nwere problem immigration, o nwee problem nke a, maọbụ onwe problem akwụkwọ documents, maọbụ this and that and that and this. Kedu ka nwa agbọghọ ga-esi maa mma, masịa mma, dị mma nwaanyị, dị mma mmadụ, dị mma ịnanya, yet o nwere ife na-aga aga? Ọ ga-adị ndị mmadụ mmụọ yi, mana ọma ndị fa mmụọ nụnụ. Eji m solution bịa n'abalị a. I am going to teach you something gbasara ọnwa ọfụ, new moon and the honey. New moon and the honey. Because Stanley FOB were this broadcast jechere m na WhatsApp group ka ha mara na anyị ebidogo ya. Now, akụzigo m ihe gbasara honey and new moon before, but because na mma na-enwego so many new followers on this page, ọ dịkwa m ka mmetụkwa ya ka ọzọ. Basically, after ka anyị kụzichara ihe anyị kụziri na mkpu otu ndị ajọ mmadụ si ewere ego mmadụ tinye na mkpu, maọbụ jee na mkpu jee mee na business mmadụ ga-akwụ ofu ebe, and all that and all that and all that. After ka anyị kụzichara ihe ndị a ni problem. Sorry, network ga na
most especially ndị na-akpọ na phone, I don't know. Ichange kwa phone ha makwa number iji na-akpọkwa nke ahụ. So listen, most especially mgbe anyị kụzichara ihe gbasara mkpu, otu esi eji mkpu na manipulate business ndị mmadụ maọbụ ndị akwụbala ofu ebe year to year, mmadụ kwụ ofu ebe, o nwere ihe na-aga aga na ndụ mmadụ a. Anyị abatagokwa 2024 na-enekwa 2024 anya, ọ na-achọkwa ka ọgwụ, yet mmadụ amasị na good achievement mmego for the year. Somebody cannot beat his chest and said, this is the achievement I have made this year 2024, and the year is fast running to an end. Now achọrọ m ịgwa gị ihe ị ga-eme ọnwa ọfụ nke na-abịa ihe a, na fọdụ ihe dịka abalị 6 ka ọnwa ọfụ pụta, ụfọdụ ihe dịka abalị 6 ka ọnwa ọfụ pụta. Ihe njisi ihe dịka bụ na ada dị satin ụbọchị o ji apụta ihe Chineke jikarị mmadụ. O nwere ihe ga-eme ka Chineke na mmadụ bụrụ ofu. Ada dị satin ụbọchị ọnwa ọfụ ji apụta. Mana onye ọbụla na-awọchị m gee ntị, o nwere ihe m na-emebu. Ọ bụ na ọnwa ọfụ pụta, I'll broadcast it maka ndị na-anọrọ na Nigeria. Meanwhile, amarọ m mgbe ọnwa ọfụ ji apụta ebe ị nọ, but ama m na ihe anyị na-eyuzu bụ Romans calendar, na-eme ka a na-agụ ọnwa otu anyị si agụ the months, January, February, March. Ọ bụrụ otu a ka ọ dị in the realm of the spirit. So ị na-anya n'elu ifu na ọnwa anakpugo na-akwado to resurface. Ị na-anya n'elu ifu na ọnwa anakpugo na-akwado to resurface. O nwere ihe ga-eme ka akụkọ niile a na-akọ adị ime ọpụa, anụ adị atụrụ ime, nwa agbọghọ ọnụrọ di, mmadụ ruo na biznes ọ na-alarụ ụla, mmadụ ekechie mmadụ ibie, mmadụ ewere afịfịa nkịtị Chineke kele eke, mmadụ ewere afịfịa nkịtị Chineke kele eke wee mechie ụzọ ọganiru mmadụ ibie. Mmadụ ejebe na mkpu Chineke ji kele ant lụrụ mkpu, lụọrụ onwe ha mkpu ebe ha ga-anọ. Mmadụ ewere ya na-alụ ọrụ ọjọọ iji megide mmadụ ibe ha. Cheta na m ga-akụziri gị ihe gbasara akụ ụfụrụ, because so many people they don't know, and what you don't know you don't know. But m ga-akụziri gị ihe gbasara akụ ụfụrụ. Oyibo sị na knowledge is power. There are certain things you need to know, mana a na-akụziri gị, a na-enyekwa gị solution. I practice ya na-eke ịba na nwere onwe gị na ezinụlọ gị. Ọ dịkwazị ndị na-agwọ ọgwụ surprise na ọgwụ ha ejide nwụrọ gị. Ọ dịkwazị ndị na-ekechi mmadụ surprise na ebe ha che na ha debe gị n'ọrọsụkwa ebe a. Now listen to me before I proceed. Onye ọbụla na-anụ olu m this night, ebe ọbụla nọ na-anụ olu m this night, I am praying for you. Na ọnọdụ ọbụla ị nọ taa na-abụghị ebumnobi Chineke, dịka anyị na-abanye ọnwa ọfụ nke a, anyị ga-abanye abalị one na one from today. I pray that God Almighty will deliver you and lift you from where the enemy has kept you in the mighty name of Jesus Christ. Asị nka Chineke kpọnite gị site n'ebe ahụ onye ilo debere gị. Dịka na-ekpere gị ekpere a, eji m gị eme point of contact wee na-erichi onye family gị ọbụla, maọbụ nwanne gị nwoke, maọbụ nwanne gị nwaanyị, maọbụ nne gị, maọbụ nna gị, maọbụ nwa gị, maọbụ onye nke gị ọbụla nọ n'ọnọdụ ahụ ọ nọ na-abụghị ebumnobi Chineke na ndụ ya. Ebe ọ bụ na ọnọdụ ahụ abụghị ebumnobi Chineke na, since it is not from God, since it is not the will of God for you, since it is not the will of God for your life, I pray for you now that site n'ije ozi nke anyị na-eje n'ebe a na dịka anyị na-abanye ọnwa ọfụ nke dị n'iru, may God Almighty deliver you. And I pray that today, as I speak, the voice Omenala is going to give you a spiritual lift. In the mighty name of Jesus Christ. Amen. Because Piaramaka na share button. Because Piaramaka na share button. You have to rewatch this again. Ada mama. Okay. Open on one full putan. Show honey. Gini bi honey mmanụ aṅụ nke ọbụla m na-egosi gị na-enye gị biblical backup ya, because ama na ọbụna taa ọbụna na generation a
ka Jesus Christ busala ọnụ mmiri na aja wee mix ọnụ mmiri saliva and aja wee tee onye isi n'anya ka o wee fụba ụzọ. A ga-enwe ndị omenala bụ ụzọ eziokwu ga-eji question ya jụbụ ya sị ya ihe ị na-eme ọdịna Bible. They will have asked him ihe anyị na-emix aja ọnụ mmiri na aja na-ete mmadụ n'anya ka o wee fụ ụzọ. They will have queried him. They will have queried him because of the generation I know n'ime ya. That I thank God for whom Jesus is. Whomsoever that is following me, if you believe that God can use his servant to reveal deep things, he can use in Amaro and still bring solution to it. I am praying for you. He gave a solution to that problem naturally from church to Dibia, from Dibia to Ezenwai. God is going to give you a permanent solution without anybody demanding any money from you, in the mighty name of Jesus Christ. I'm no problem ki nwere iji achọ ndị amụma. Ama m na iji aga church to church, ministry to ministry bụ problem ki nwere. Mụ na-ekwu solution. Let your problem go behind you. Ka ekwu solution. I'm just telling you the mind of God. Ikekwe ije go so na ndị igbago kaadị. Ịgbakọtago kaadị iji afụ man of God. Onye iberibe na-agba kaadị kwụọ ụgwọ ka ọ wee fụ man of God. Onye sọsọ onye iberibe. Ana m ekwu ya mgbe ọbụla. Because na church juzi everywhere. Ministries everywhere. Emepesia office na ndị mmadụ ego. Onye nwee problem bịa na church. Asị na ọ ga-agba kaadị. Kwa consultation fee before of man of God. Only a fool does that. So onye iberibe ga-ewere ego kwa ka o wee fụ man of God. See no consultation fee. Some of them na anakwa ga-ego deliverance. Na-agị seed, na-agị tithe, lebe gị ihe nsọ, ma mmiri nsọ, ma aja nsọ, ma okwute nsọ, ma handkerchief nsọ, ma key nsọ, ife nsọ, igochasikwa ya. Ifukwa ihe na-ebe ka na-ebekwa. Mana today, I am praying that God Almighty will grant you a permanent solution to that problem that takes you from one place to the other. In the mighty name of Jesus Christ. They can use it as a point of contact when they reach every member of your family. I don't know if I've shared this broadcast. I don't know if you have shared this broadcast. Please help me share this broadcast. I plead with you to please help me share this broadcast. I pray for you that every member of your family, through this assignment, revealing deep things, and bringing solution to them. May God Almighty grant you a permanent solution to whatever that you have been passing through. I bring them to an end in the name of Jesus Christ. Big boy. Big girl. Go be realistic. Dịka m na-akụzi mgbe niile afọ ndị dibịa na-agbalụ mmadụ agwago gị na ị ga-alụ ọrụ ndị mmiri ije mee ihe ndị mmiri agwago gị na ị ga-adọtụchi ụwa gị chi gị ha ngị n'enu na ị ga-adọtụ ihe ịdọtụgochi ụwa agwago gị na ị ga-enye chi gị nri you are hungry God chi agụụ na-agụ ihegochi gị nri agwago gị na ị ga-eje setụlụ ndị ichie ikwu nne gị setụlụ ndị ichie ikwu nna gị ime gị agwago gị na ị ga-alụ agwụ agwago gị na ị ga-alụ agwụ ịlụgo agwụ ịlụkwugo agwụ after ka ịlụchara agwụ agwakwa gị what else ihe niile ndị dibịa na-agwacha ndị mmadụ ma na ị ga-ekpochi onunu na ị ga-akpụ arụ nke na-enwekarịsị m iwe bụ isi gị na ị ga-akpụ arụ imere arụ ị na-akpụrụ arụ oke after ka imechi isetụcha ndị mmiri ọnọdụ echenjibeghị ị na-egekwa ntị ị na-eshi akwa the broadcast ama m na enwe call na-eme interfere n'ihe anyị na-eme but I know you are still following me. I don't know if you are still hearing me. Can you please let me know if you are still hearing me? Onwe ka na anu ihe nnekwu onwe ka na anu ihe nnekwu. Okay, now
after ka isetụchago ndị mmiri ọnọdụ echenjiro idotu echi ụwa onye ụwa gị setụlụ ya nye nni maka agụụ gburu ya ọ dị ka agụụ gburu onye ụwa gị agwa gị na ị ga-enye ya nni na agụụ gburu ya ka na-agụ ya isetụlụ ya nye nni ife na-eme ka na-emekwa ihe chenjibe use brain gee ntị. You will deliver yourself now. You will deliver you will deliver yourself. Get to Kiyoti Yana Kuzi. Share the broadcast. Share the broadcast Makechi. Share kwa ka one negi mobonye nkegi gent mari haina kuzi. Okay. Ije me setulu andi ichi ikun negi setulu andi ichi ikun nagi. Iye nebe kanebe. Idigo zimma. Ono do digo mma. Okay. Yeri na agwa gị mee elukwu ga agwu elusi ga agwu yet ihe nebe ka nebe kpochi onunu kpụọ arụ yeri na agwa gị mee imesi gị ya ihe nebe ka nebe ngwa gee ntị iwe gaba na nke ndị chọọchị anaghị gị seed ihe nebe ka nebe na gị tight ihe nebe ka nebe si gị kwụọ consultation fee gị of man of God ihe nebe ka nebe kwụọ ụgwọ deliverance ihe nebe ka nebe jekwazia je go ihe nsọ niile gezie ntị buluzie ihe ndị a niile debe n'akụkụ ka ngwa gị that you can bring solution to your problem by your own self. Ọnwa ọfụ pụta agwa gị n'ọfọ I can't be certain mana anyị nwere ike ịfụ ọnwa ọfụ na akụkụ Nigeria ebe a anyị nwere ike ịfụ ọnwa ọfụ by the 4th or 5th of October. I got full new moon by the 4th or 5th of October. Nkafu ka na-akpọ ọnwa ajana. Ka na-akpọ ọnwa ajana. Ọbụrụ onye ọbụla ga-aghọta nke a, ọbụrụ onye ọbụla ka nchọ ka ọ ghọta ya. Ịma na ndị na-ese na ha na-eme omenala na Igbo, na ndị omenala Facebook a. Fa na-eso anyị eme Happy New Year na Happy New Month. Ha amadụ mgbe ọnwa ha ji abịa. But let's forget about that. Now, Ezekiel chapter 46 verse 1. Maka ndị gasị na ọ na-akụzi ihe na-adịrọ na Bible gekwa ntị ka i wee nwee ike sonye. Ọ bụrụ ihe anyị na-ekwu the biblical, pursue it. Ezekiel chapter 46 verse 1. There ye the open man nwunye share the broadcast so that when you watch it again you will understand. The Bible see that towards the end of verse 1, you see, and on the day of the new moon the door shall be opened. On the day of the new moon, the door shall be opened. No bossy on full gaputa. Also game go bossy Sabbath. Man also game bossy on full gaputa. I am praying for whomsoever that is watching me this morning, this night. Before I talk about the honey, I am praying for you. So far it is written in the word of God. Come on, Chineke naga ha bịa na mmezu ka enigwe n'ụwa gabiga. Ana m ebe ekpere na okwu Chineke ga-abịa na mmezu n'isi gị. Bịa na mmezu n'isi ezinụlọ gị. Ihe ga-emedebe m bụ pịara m aka na share button. Share the broadcast. Don't worry, all got cost to get. I am not begging you to share the broadcast because now my page is demonetized. I don't have a monetized page. I am not out for business. Even in the ministry, I don't collect tithe. Even in the ministry, I don't collect any seed of faith. Even in the ministry, I don't collect money from all this deliverance stuff. So, Piano share button as I pray for you now. Now the next new moon, doors shall open for you. Doors of favor shall open for you. At the next new moon, for it is written in the book of Ezekiel chapter 46 verse 1. At the next new moon, no more phone calls or gaputa. Onuzo the market game mepe. Onuzo business game mepe. Onuzo marriage game mepe. Onuzo favor game mepe family gi. In the mighty name of Jesus Christ. No power of darkness will be able to stop it. In the mighty name of Jesus.
Write it down. Ezekiel chapter 4, 6. Just go verse 1. Go here. Let me a Bible. Fast. Because she around the broadcast. Oh. Or the money come natural. And I'm an agego. I am the preacher that tells you not to continue giving money to pastors and prophets. I have always told you, stop giving money to pastors for prayers. Stop giving money to prophets and prophetesses. You are hard earned money. Stop giving it to them for prayers. You can pray your way out. You give it all money. Madam Alosele na pogegogi. Ndi dibia na ndi eze nwanyị ama Alosele na pogegogi. Ndi na-eme itawele mekwa na itawele o. Ndị na-eme itawele mebe na itawele ka ime nka watch ya no. Ka ifu gị nwa na-eme itawele ka ifu ihe ga-eme in the next 2-3 months. Ka ime godu nka anyị. Ezekiel chapter 46. Inidro ndị dibia, inidro ndị eze nwanyị. This Ezekiel chapter 46 verse 1. This is what the Lord God says. The east gate of the inner courtyard will be closed for 6 working days, but it will be opened on the Sabbath day, number 1. Then on the day of the new moon, the gate shall be opened. Oh, imaburo ni kwesi onwo fu puta ka ibinye me ponu gi boge bunso gi ni na akpochi. No wonder iji achoye na emel gi itawele. No wonder iji achoye ga emel go kite. No wonder iji achoye ga gwolu go ogbu ego. Because onwe ki edebel gi na maro na odi. Mgbe na mepe anya gị ka ị mara na ọ dị. Brother onwe ofu bipụta binie ibinie iwelu honey. Chetakwa Bible na Ezekiel chapter 46 na ihe Bible. The gate shall be opened on the day of the new moon. Ishi, I got this broadcast. Have you shared this broadcast? Okay. Iwe welu honey. Mmanụ aṅụ. Will you know 1 spoon? Can go see in the Bible before I one man in America. 1 Samuel chapter 14. 1 Samuel chapter 14. I cannot do anything without biblical backup. When you name me Bible be my manual. The Bible is my manual. Because there are deep things, secrets. The other time I told you that name were secrets of wealth. Wealth were secret. If you don't know the secret of wealth, you cannot manage to before 10,000 abia abata apagi. Problem 15,000 nechegi. Odronki yote. Before you went at 10,000, problem 15,000 and not go nechegi. And some of you, ego patarana gaka. Either na mama get the lawyer, modofu one get the lawyer, mobofu yeme. Spend the gidega. A boy na newi. Ego patarani aka me adoya. E bulu me baba no ogu. Osugbo ego na agwu baka me adire. Osugbo the money na agwu ma me ebinie no ya. You need to know the secret of wealth. Iche ni mata na emu be nwa aburo na idiro fertile. Di nwere X ni nwere akwa ni megi. Iche ni mata na emu be nwa bụ na di barren. Iche ni mata na emu be nwa bụ na digi di impotent. Yes, ihe ndị a nwere ike di medically. But even a spiritual aspect, iman yang kwa forces. But no we game onwa fo puta ige suza mepe uzi muta nwa mepe business mepe onu
n'ụzọ bụ na akpọchigidoro n'ụzọ ọganiru ezinụlọ mmeghe ka ndị ekere agbụ pụọ na agbụ, ka ndị kere mmadụ agbụ banyezie na agbụ. Mgbe gee ntị, ana m ekwu maka 1 Samuel chapter 14. Ọmadị isi mana mma akụzi ọsịsọ ka anyị nwee ike mechie ya. Ana m agụ from verse 24. Or see, but Saul made a big mistake that day. He made this oath. If any man eats, okay, can I put the oath? But Bible says na Saul made a mistake. Onwe iyi obutelu ba family. Bible says no nnukwu mistake. May you not suffer because of the mistake of your ancestors. May you not suffer because of the mistake of your ancestors. But even if they not suffer because of their mistakes, I pray that you will no longer suffer because of the mistake of your ancestors. Bible said Saul made a mistake. Now in the next verse, verse 25. All right. Verse 25. Can we wake up with Jonathan? Bible said Jonathan, because he was not there, Jonathan was not there when his father made the oath. But he came up and saw how things are going. Brother, he and the God the normal. He and a family God the normal. He and a business is he will say to fear. The next thing he said no to Chukusi Choya. Who told you no to Chineke Choya? No. Who told you Rabat and Ezunogi? Naman came where he said the wrongko, Nkedun came where he said no to Chineke Choya. Who told you? On each other in a Bochineke Buga. Now watch, people. I get Jekidozia. Follow this page. I get all process. We must get to the end, and your family will testify in the mighty name of Jesus Christ. Can you go to Chineke Sichoya? Now one boy Biagano Neja Shebin Diozo. Oja Ashebi Onya, Oja Ashebi Anglik, Oja Ashebi Adobe, Ojemelo Mboko Ashebi, Mel Anglik Ashebi, Mel Blessing Ashebi, Mel Rita Ashebi, Melun Kechi Ashebi. Ifoma, give one AJ Melu Esther Ashebi, Melun Gozi Ashebi, Melu Confidence Ashebi. Ndi also Melgun Ashebi, Ndi Nelo Nubuagana, Mother Gefu, Ma Iba Uncle Bakupo. Marriage yaboko nkana umuwa na bano kata February fejen bilibe nwoke muba nwa ndị anụ na higher purchase ọtụtụ ụmụnwaanyị bụ na higher purchase ka anụ fa ọtụtụ ụmụnwaanyị anụ fa na credit n'olugoro muba nwa mgbe emesizi aka eje mefe. Okay, now it is not ordinary, and Jonathan saw it. Verse 25. Achọ nke man ihe anyị na-emesi na Bible maka ndị ọkachamara na-enwere ihe ama. Verse 25. Osi na Jonathan wee welu the honeycomb ihe o ji n'aka mkpanaka ya wee tinye ya n'afele mmanụ aṅụ. Yana m agwa gị 1 Samuel chapter 14, just ji nwayọ go na be gị tinye ya n'afele mmanụ aṅụ. Mgbe o welu mkpanaka ya tinye n'afele mmanụ aṅụ metu ya n'ili ya, Bible nka see he began to feel better. Things will get better in your life. Things will get better in your business. Things will get better in your marriage. Things will get better in your entire family. In the mighty name of Jesus Christ. Because of that honey, the Bible says Jonathan began to feel better. Why would you feel better after this broadcast? Can you get many man feel better after this broadcast? Share the broadcast, brother.
share the broadcast. Piara makana share button. Can you many man the better in your family? Can you many a business gama the better? Now, King James Bible see, and when he tasted the honey, his countenance changed. Bible on Kasi, he began to get better. King James see, his countenance changed. Under translation says his eyes were opened. Anyi omechibule mechi. Anyi agebuoye. Man onwere ife omo na afu. Ife omo onwere ife di mo na afu na ndu ya. Anyi adibu open. Man onwere ihe na afu. Share this broadcast. You will begin to see good things in your life. You begin to see good things in your family. You begin to see good things in your marriage. You begin to see good things in your health. Even in that your business, you begin to see good things. If you believe, let me hear you say amen. So his countenance changed. Something changed. A way positive change. A way positive change. King James see, just a little honey, just a little honey. Bible see, his countenance changed. Oh, a positive change. Child of God, you are hearing me this night. It got people making a share button. If you don't want for another, if this forthcoming new moon, at the appearance of that moon, in your family there will be a positive change. In your life there will be a positive change. In your business there will be a positive change. In your health there will be a positive change. In your marriage there will be a positive change. In everything that concerns you there will be a positive change, and I want you to believe it. Now, ubosa for one for pota. Open ime that day or the mama. Then open ime that day. Listen to me. Oh, the God show me mercy. Sister God show me mercy. Rise up and do something. Rise up and work for your liberation. Rise up and work for your freedom. Bible, I will go in Ezekiel chapter 46 verse 1. Say that on the day of the new moon that the door will open. Ezekiel chapter 46 verse 1. On the day of the new moon, the door will open. Who will then open the door for you? Who will then open the door for you? It is you that will open the door. When you take this honey, a spoon of this honey, lachaya, you are ready to take your bed. You are ready to take your bed. I don't know if you are getting it. If possible, you will pick a honey. No problem. Honey. You will pick salt. Ichokwa ka igukwa nke nnu ayagukwa yeri na Bible na-ekwu. 2 Kings chapter 2 verse 19. The men of the city said unto Elisha, "Nenu ka onodu anyị dị. Anyị dị mma n'anya, mana the reality bụ na anyị adịrọ mma. People fly ha na-eche na ihe na-agala anyị nke ọma, mana anyị nwa m ihe anyị na-agabiga. Anyị na-eyi ezigbo akwa apụta ilo, mana ọnọdụ ezinụlọ anyị adịrọ mma. Ndị mmadụ na-atụ anyị nnukwu afacha na ihe na-agala anyị ọfụma, mana the reality bụ na isoro anyị na-anaba anyị ifu na anyị na-afụju anya. Anyị pụta na social media anyị na-eme mkpọtụ a na-anụ onu anyị, mana isoro anyị na-anaba anyị ịma na nnukwu nsogbu dị n'ime nsogbu, na ọnọdụ anyị adịrọ mma, na ọnọdụ ezinụlọ anyị adịrọ mma. Elisha si wetara m okwu ọwa asị nke 2 Kings chapter 2 verse 19. Tinyekwa nunu n'ime ya, ewetara okwu etinyere n'oga n'ebe mmiri ha si asụpụta, owelu nnu tụba na mmiri, owelu nnu tụba na mmiri. Hai, nkụzi katalụ na ihe mmiri emi. Owelu nnu tụba na mmiri, wee kwuo okwu sị na ọnọdụ niile a na-afụbu n'ezinụlọ na ma afụzi ya ọzọ. Ọnọdụ niile eji mara ezinụlọ, ọnọdụ ọjọọ niile eji mara gị, ọnọdụ ọjọọ niile bụ ejiri mara family gị na ọma adịzi ọzọ. So you can as well were obele nnu
nwantịntị ife njikwa ekwu obele nnu bụ na ndị mmadụ na ụfọdụ ndị mmadụ na-adị iberibe. Onwekwa mgbe asị gị jee buru ofu akpa nnu, onwekwa mgbe asị jee buru ofu akpa nnu tụnye na mmiri. Nekwa gị chetakwa ihe mere oge nke Ebola, chetakwa ndị nnu gburu na Ebola, ịkpọkwana m afa. Were obere nnu otu a, the significant bụ ihe dị mkpa, ọ bụrụ quantity. Were obere nnu tinye na mmiri ga-eji saa arụ. Just one night. Either that day ọnwa ọfụ pụta, ọ bụ echi ya, ọ bụ nwanne echi ya, manya gafekwa na 4 days ọnwa ọfụ ji pụta. Ọnwa ọfụ gafee 4 days, ọ bụ ọzọ ọnwa ọfụ. Ana m akụziri ihe na aṅụrị, ihe akwụkwọ m ụgwọ. Okay. Ọ bụ na ị welụ nnu, obele nnu tinye na mmiri ga-eji wụ arụ. Iwe welụ honey, lacha, mgbafu ịlacha the honey. That honey na-atọ gị niile. Mgbe mmanụ aṅụ na-atọ gị ụtọ niile, ọ ga-emepe ọnụ gị. Pass by decree. Ụzọ ahụ kpọghee ya. O nwere ihe ga-eji kpọghee ụzọ ahụ, ọnụ gị ka ga-eji kpọghee ya. O nwere ọ bụrụ ihe dibịa kechiri gbaa afa gị na-alụ ọrụ n'okwu ekwu n'enu ya. Chetakwa na m gwa gị mgbe m kụziri ihe gbasara afịa na nne mụtara nna m bụ ezigbote dibịa ama ama. Nwaanyị ọba anụtara na be nna m na Obosi, ezigbote dibịa ama ama. And anọ m ya nso rinne. Again, chetakwa na m gwa gị na in my 25 years m rugoro ọrụ a, 25 years m rugoro ọrụ a in the ministry, mgbe social media na-abịabeghị, na anyị enwego so many converts ndị bụ dibia before mana ha bụzi dibia taa, ndị na-emebu dibia before mana ha bụzi dibia taa. Mụ na ha ka na-akpakwa nkata, and the more mụ na ha na-akpa nkata ka m na-enwe more knowledge, because knowledge is power. Even nke m na-akụzi ebe a, ịchọ ị ga-esikwa na enwe knowledge. Ya ka m ji agha gị share m the broadcast ka ọ ghara ifu efu n'anya gị mgbe iji chọọ ijekwa na ya. Share the broadcast, share m the broadcast. So ka m kọwalụ gị ọfụma, ọ bụrụ ihe dibịa kechiri nye mmadụ na-arụ ọrụ n'okwu ekwuru n'enu ya, dibịa ga-ekwu nke ya. Then onye ahụ agwọrọ ọgwụ na-alụkwa na ya dị okwukwe ihe agwara ya kwue, omekwa amasị agwara ya ma ekwue ihe agwara ya kwue. So ịchọ ka imebi ọgwụ ahụ, ị nidiro mpanaka iji wee mebi ọgwụ ahụ. Ihe nidiri iji mebi ọgwụ ahụ bụ okwu ọnụ gị. Mepee ọnụ, mmanụ aṅụ adịgo gị niile in accordance to 1 Samuel chapter 14 verse 24 down. Ịlachalugo dị mmanụ aṅụ, dị honey adịgo gị niile. Ngwa mepee ọnụ gị, ọnụ ụzọ business m ana m akpọghepụ ya. Ị na-asakwa arụ. Remember you are taking your bet. Remember, chetakwa na ị na-asa arụ na bedroom ka m na-agwa gị ihe ahụ. Na bedroom ebe ị na-asa arụ ka m na-agwa gị ihe ahụ. Chetakwa mmiri ji asa arụ na-agozi gị agozi wit obele nnu, ọ bụkwa nkata nnu, obele nnu. Na mgbe ị na-asa arụ ahụ, mmanụ aṅụ a na-atọ gị niile. Bido tata gaba ka enwe mgbanwe na ndụ m, just like Jonathan. See, Bible see his countenance changed. Ka enwe positive change na your life. I reject every negative energy, every negative force that is working against my life. I reject them all in the name of Jesus. Remember, sorry. Because share the broadcast. They press column like and love. Maka ndi aina hana make here. They press like and love. But don't forget Ezekiel chapter 36 verse 1, where the Bible says, on the day of the new moon, knowledge. From pastor to pastor. Ana mabi kuzilugi also. Ako are the empty. Ako I said it the other time. Then the solution. When count the very easy way out. Onya bu emptiness. Apagega di empty mbobona. So far na eji go that mpolako me something. Then oburo mpolako na rolo no ya he kwuru n'enu ye. I hope you will understand what I'm saying.
Obodo mkpụrụ akụ ahụ na-arụ ọrụ n'ọnya ahụ ekwuru ekwu okwu ahụ ekwuru n'ọnụ ọnya bụ na ego ama adịghị n'aka ego ama adịdogbu gị n'aka ị ga na-akpata ego na-afụ ka ego na-abata ego na-abata because achievement none ọgbarie asị na ego na-agbari n'aka gị asị na ị nwere ike in pocket asị all this and that ị nọrọ obodo oyibo ị na-enwe hope na mgbe mma na Nigeria ọ ga-adị egwu at the end of the day o nwere ihe ije o nwere ihe inwe ị nọrọkwa n'obodo oyibo ebe ahụ ị nọ struggling ka irigodu nke bụ nni ide chetado na Nigeria ide chetado na adịmekwu maka ndị niile n'obodo oyibo I've traveled to 19 countries afọ m na ọnwa ndị n'obodo oyibo na-eme ọfụma mana enwe ndị n'obodo oyibo ihe na-eso anọrụgo n'ụlọ pịkọsị ya na village ọ na-egazi ihe ahụ emena na-asị ya nwe enwe ịma n'elu na-eso m gị nwe enwe ịma na anyị na-eso m gị because edunye gị ya ọrụ and that is what I'm saying na ihe na-arụ ọrụ ihe a bụ okwu ọnụ ọ bụrụ ọgwụ ọ bụrụ ihe ahụ ekechiri na arụ ọrụ okwu ọnụ ka ekwanụ ka ị ga-esi mebie ya okwu ọnụ ka ị ga-esi meghepụ ụzọ ahụ ha mechiri okwu ọnụ ka ị ga-esi gbahepụ biznes gị okwu ọnụ ka ị ga-esi tọghepụ ụmụ gị ka ha nụba di okwu ọnụ kedu ka ị ga-esi gbaghee ọnụ ụzọ celebration na family gị ma mgbe ọbụla eseti aka n'obi be gị ọ bụrụ burial mgbe ọbụla eseti aka n'obi be nna gị ọ bụrụ burial okwu ọnụ. So if you get the honey ready because on one food gaputa before 4th or 5th of next month. Oputara na nga announce na one food aputago kwano ngekwe na page here. So follow the page so that the current ni ai na akuzi. Obodo iwetara nka ikuzi maka ifia grass ya dị ebe go and check it. Ai kuzi maka mkpu onye ka ji tinye picture mkpu ebe mana ya kụzichakwa ihe na wee na-asịzi ka ihe a ga-emezi ka ndị mmadụ nwere onwe ha solution to problems dịkwana a ka ga-ewepụta time ka nkụzikwalụ gị ọzọ ihe ga-eji akwa milk rapa na mmiri nkịtị wee mee with your mother ma ọ bụ na nne gị ka dị ndụ ọ bụ na nne gị adịrọzi ndụ agwa gị alternative ifu ka ụzọ ga-emepe these things are there. Na-egi biblical backup ya mana ịmaburu ya ihe mmadụ na-amara kalili ya but we are bringing it to you now so that soon I will hear your testimony. I said soon I will hear your testimony. I said soon I will hear your testimony in the mighty name of Jesus Christ. So mgbafu ị na-asọzi arụ ahụ ka ị na-ekwu okwu na-ekwubi okwu ana m apụ na agbụ niile ana m eme ụzọ m niile ha mechiri emechi ikwugide sacha arụ ahụ ọ bụ na ọ ga-ekwe gị mee eficha na arụ ahụ eficha hapịa ka ọkọ ka arụ gị kọọ ndị na-amụ candle nwere ike ịmụnye one stick of candle but anya mụnwa ada amụ candle mana ndị na-amụ candle dị free maka amalugo na ha amalugo na ọnwa ọfụ na ha na-amụnye a stick of candle n'abalị ka ọ bụrụ ihe ịrịba ama but you can forget about that. You are already the light of the world. Go on onwe gị bụ the light of the world. I don't think you need that candle man. I'm not preaching against it. Nkoye na-eme delay, I don't do it. So when this is done, iputazia n'ụtụtụ echi go and ask Google ihe Bible kwuru maka sacrifice ịchụ aja ọnwa ọfụ ị na-achụkwa aja ọnwa ọfụ before you complain about na business ga-ada na nke ọzọ ị na-achụkwa aja ọnwa ọfụ ka nkụziele gị before mmechie. Amara m Isiagu the broadcast because she has the broadcast. I try go kwan share the broadcast because oh God bless you. Ịchụ aja ọnwa ọfụ ọ bụrụ si ka esi eme ya na mgbe mbụ kama ọ bụrụ 1 naira ọ bụrụ 100 naira bụrụ 200 naira make sure na ị dashiri ya mmadụ every new moon. O nwere onye ka mma no somewhere asọrọ gị wetalụ m
asọrọ gị weta na chọọchị m. Ana m ekwu maka onye ka mma nọ somewhere. Ọ dị ka ihe nkụzi maka tithe. Pastors na-ana ndị mmadụ tithe uche unu dịkwa ya. Ndị prophet na-ana ndị mmadụ tithe, ndị ụkọchukwu, ndị reverend father na-ana ndị mmadụ tithe uche unu dịkwa ya. Because Deuteronomy chapter 26 verse 12 gwara anyị na ndị nwe tithe bụ widows, ndị a ga-enye tithe orphans, ndị a ga-enye tithe ndị na-enwere nne na nna, ndị a ga-enye tithe ụmụ ogbenye and strangers. Then Levites dịkwa na ya. But that's by the way. Well, that aja jenye ofu onye ka mma ife dịka na street ị ga-afụlili, na backyard gị ị ga-afụlili, n'akụkụ aka nne gị ị ga-afụlili, n'akụkụ aka ekpe gị ị ga-afụlili ofu onye ị ga-enye aja. Amara mma ịghọta ife mmiri ba ya aja. Asọkwa gị ji ekechie ife butesi na aja. 200 naira onya bụ sacrifice. 500 naira bụ sacrifice. Dịka akara gị 1,000 naira, you can give 1,000 naira, you can give 1 million naira, you can give 100,000 according to your capacity. But make sure that every new moon you give out something. Emesia igabia kenem. Emesia igabia kenem. Make sure that every new moon you give out something. Go on the street, no matter how small. Then opposite in on Nigeria. Final expo. Open on Nigeria with envelope. You will tofu envelope. Tini ofu 5 naira. Buluzo. Tini ofu 5 naira. Mobile for 5 naira. Open a for 5 naira. Bidon at 10 naira. Tini ofu 10 naira. Buluzo tini ofu 10 naira. Tini kwa 20. Na abago tinye 30, tinye 50. Ona abago tinye 100. Ona abago tinye 200. Obago tekwa tinye 500. Ona abago tinye 1,000 bụ nke ikpeazụ. All ego Nigeria. Mani ga-ebuzo tinye nke obele, ona eme send. Itinye an envelope, just the alpha gị somewhere na akụkụ envelope a. Were ya gaba na any altar of your choice. Any altar of your choice. Mobu chapel, mobu altar. Ebe ọbụla enwe altar. Ejekwana na nke ndị ya Google. Ebe ọbụla enwe altar I trust to. Well, that money, that obele go and drop it on the altar and leave. Don't hand it over to father. Don't hand it over to Ukochuku. Don't hand it over to pastor or prophet. Make sure you drop it on the altar. Make it every month. In a chunuku ajamanemaro and the Miriam Tabidogi in the name of Jesus Christ. Now, because come your go so before me share this broadcast and next on your line, iba is in the pastors ego makadimwe problem. Stop giving your money to pastors and prophets. Stop giving your money to DBS and there's and ones. In way kid there mozi now give me my new WhatsApp. If I in way kid there mozi na message box. One way here na bogo juganya. And for those of us not to the end of this program, I want to bless you with my new WhatsApp number. But please do not call me. Nkemna possible calls. Because do not call me. Because do not call me. Stanley Gochuku kita kena bata. Because make sure you watch this broadcast. Share it so that you watch it again. You watch it again and again. God bless you. Now I'll give you my new WhatsApp number. And don't joke with new moon. Open a na we ala no no bagi. Watch beer. Onwofu bata. Odika after one. Imara. Open on mental issue no bagi. Watch beer. Onwofu bataba. Odika funyari oku. Onwoze kosi baba go. Onye no na agwa se arapokwe ima na onwofu apụtago. Ima na ọnwa ọfụ pụta amara m na nnukwu dị okwu a ọnwa ọfụ siri ike mana ọ gaghị abụ of any negative energy to us. Ọ ga-abụ positive to us and to our families in the mighty name of Jesus. Minister Uzo, God bless you. Amara m share the broadcast. Onyeka Timothy Otagide amam na ige share the broadcast. My friend and my brother
and my son bụ Ejike King's moment of truth from Germany. Ejike zugo geri gị ka ji one day. Ejike ezugo igi nwoke geri gị ka ji one day. Nonyeze, God bless you and bless everybody that has watched this broadcast. Nkechi Gloria, biko pianara maka na share button. Augustine Nweke, God bless you because you just joined, but you can pianara maka na share button. Nwangwonye Buchi, God bless you. Pianara maka na share button. Chika Daniel, amam nige share the broadcast. Cornelius nwa cheta nna cheta biko nna cheta go nwa cheta kwa piara maka na share button. Austin Nweke, you are watching me from China. Piara maka na share button. Nwangwonye Buchi, you are watching me from Senegal. Biko piara maka na share button. Oh, Nkechi Ezoke, biko piara maka na share button. Chioma Ezobu no kita ke na bia. Ezuko global ya ataki kaji one day. Nkechi biko no kita ke na bia. Piara maka na share button. God bless you. Make sure you watch the broadcast ni there. Nweke Francisca, if you are just coming, please, I want to tell you to watch the broadcast, share the broadcast so that you watch it again and understand one or two things, deep things you need to help yourself and you help your life with. Because Piara Makana share button, my WhatsApp number. Mana pokwana mapo, kayari isuku. I don't like a block madu. I don't like blocking people. Ebido kwa mianisi 07051202988. Kamkwe yozo 07051202988. 07. If I had a block online, make a time the mother. Hey, I'm going to 07051202988. But please do not call me. Now, Duru Chidebere, Piara Makana share button. Oh, onye na-ekwu okwu dream, you always see omo ke na funa nlo bia onye obana no dukwa na nlo ya no na nlo ka no na nke mbiko mama m ke nke be na funa na nlo. Valentine was biko Piara Makana share button. If you have not shared the broadcast, share the broadcast. I love you. I'll keep on teaching you the deep things you need to know. My name is Ephraim Ononye. Abumwa late evangelist Ephraim Ononye Nobosi. Abukwa mwa the prophetess eze nwanyi onya mma nwanyi etel Ononye abukwa onye si. How I wish ni mgbe ihe a na-emeketa na nye m nsogbu. Mgbe eji ekwa m chain se na agwu na akpa m. Ejike moment of truth. God bless you. Finally, na emebe a ka nna na-akụziri ndị ụwa nke bụ eziokwu. Chineke gozie unu. Ihe ọma mere unu mere ezinụlọ unu. N'aha Jesus Christ. Keep on following the page. Mobuna Ibu onye ofu. Keep on following the page. Inwe ke gachi ya azu check your testimonies ndị mmadụ. Ihe ọma Chineke mere ndị mmadụ and the teachings ndị ọzọ anyị nyegolo ebe a. Ihe ọma mere gị mere ezinụlọ gị. Obido na emefu. God bless you. Afrom gị Rita mmadụ for afrom gị Ike afrom gị Moses Obi afrom gị na pere na maka na share button biko ọnụ ọra ngozi afukwuru m gị nwa pibara na maka na share button. Onye send the request adịgo m gị mana okwere abata. Ejike God bless you. Ejike moment of truth. Onye nwa Miriam afukwala gị Chima Ọkpara. God bless you. Stanley Ugochukwu Chineke gozie unu niile. I take my leave now. God bless you. Do not forget to share.